Nnukwu onye isi Fela Ejiofor Foundation bụ Maazị Ndubisi Ejiofor nọrọkwago ọzọ nye nlekọta nye ndị onwe ka ọha ha n'obodo na nso nso a. Kwa afọ ọbụla Maazị Ejiofor site na foundation ya bụ Fela Ejiofor Foundation na-enye ọtụtụ erimeri na ụdị dịgasị iche iche, onyinye ego nakwa ihe ndị ọzọ nyegara ndị nọ na mkpa, ọkachasị ụmụ nwaanyị, ụmụ nwoke nakwa ndị ntorobịa iji wee kwalite ọnọdụ obi ndụ ha. Onye nta akụkọ anyị bụ Justice onye ma obi wetara akụkọ a ka abịa ihe si wee gaa na nso nso a. Dị ka ọ na-ekesa ya bụ ihe ka onye siri n'aka ya wee lite elele bụ Maazị Ejiofor rụtụrụ aka na ọ na-enye ya obi aṅụrị ị na-eme ka ọchị na-awa n'iru ndị ọ na-enwerọ ka ọra ha n'obodo, ma kọwaa na Chineke bụ onye na-eji ọnọdụ a agọzi ya. O mere ka mata na kemgbe o jiri bido ya bụ foundation na Chineke na-enyere ya aka ma kwee nkwa na ọ ga na-eme na-agakwa n'ihu. N'oge a na-agba ha ajụjụ ọnụ ka ndị litere erere bụ Maazị Izuchukwu Nwansukwu na Odoziakụ Monica Nsoedo mere ka mata na ha na-eche ya ka o nyere ha aka, bụ nke ọ na-emekwe kwa afọ ọbụla ma kpee ekpere na Chineke ga-agọzi ya. N'okwu ya ka onye isi Omepụrụchukwu Foundation bụ Maazị Nicholas Nduedo nakwa Maazị Obinna Ikegwuọnụ kelere Fela Foundation maka inyechi ya obodo azụ ma kpere ekpere na ihe agaghị akọ ya na ndụ ya, ebe ha kpọkwuru ndị ritere erere ka ha na-amụtakwa ka esi enyekwa ndị ọzọ n'ụdị ọbụla ọra. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na be Maazị Ndubisi Ejiofor nke dị na Egbu Ụmụenem Otolo Nnewi, dọbatara ndị ọ na-enwerọ ka ọra ha n'obodo ahụ, ndị ikwu na ibe nakwa ọtụtụ ndị ukwu na ya bụ mmemme.